nwere ofu nwanne anyị nwaanyị asị ka ọ kọọrọ anyị fọpasị tru n'aka mama ya. Ịghọtara kịta? In fact, ụfọdụ pụtara ụwa ọma o, ụfọdụ apụtara ụwa ọma. Ọ Chukwu meela anyị ebere. Ebe ọbụla ịfụla onwe gị na-enye Chukwu otuto bikos na ndị ọzọ na-afụ taatị. Anyị ga-enye tugeda. Ike agwụ. I chatted it up since January 8th when I want to take my time from Abia State. It rock to be precisely. I have a story, long story, very long story to tell, but it's bit by bit. I don't want maybe any sympathy or something like that, but just I want solution to the problem. My mother was out of wedlock. My mother taught me people. So I grew up with my grandma. So according to my grandma, and actually, because my grandfather from the maternal side, Bibi. So my grandmother, according to her, yeah, mama, so you know, then make arrangement. So to my mother to have a child. So mom was a brown wine. Cut the long story short, the hatred my mother, my biological mother will ever know. Just something else. I was living with my grandma. I'm not my grandma, you know, because the love and affection that woman showed me. I don't know about my mother. Every man goes to school, primary school, also can go secondary school. I already stand at school in the sister convent. My never state where this reverend sister convent where. So already stand my bound. So go first term, second term, third term. And that first term to enter another class. So my mother be a problem. So my mom be coming over my grandmother. Grandmother coming over my grandmother because my mother no sha. You know my grandmother that no way how go to the Osha Cabonataria. So my grandmother put easy. So my cousin out with my mom. Mom was with her. Would you believe that my own mother? It's young woman at school. Just listen. Because some parents name it. Had a mom as you would think that the children will forget. And when you know whether good or bad, the person will forget about it. My own mother is young woman at school. So man, no. Inside him na school. Also no jirego. My mother me. Here go near mo Gary. My sister. Because she know that I'm good in business. Even not with my grandma. That's for sure no. The age of between 7 years, 8 years, 9 years. When I'm primary school, na my grandmother for sure more my baby. Before you know it, you know I'm good in business. And they help Kanaga. So even more when my grandmother nobody complain on one work this and that. More I also say, yeah, work here, marry and more I marry. May say sometimes my Ghana best station mistake. One mark on the local or window Abia State University and that as small as I am, take push me, my go students, go and me, so how may say with the mother, Greek or Judo, my grandmother say, where but on the job, Kaha or on a web coach. So I'm not knowing her, my mother be for my mother be more Gary. Not there. Hey, good one bag of Gary. Before you know it, under 1 week, you take one bag of Gary. Hey, but I pack not in case before you know it, so only doesn't accompany, but say, oh no, say with the big go eating this year and school. I'm going to man now, but this game one neck. Because no, my sister cannot pay that time. But this game one neck. Tea and school now. I stand very stubborn. Mama, I am not care school. So the woman was there, but no can care by and boy. Also, no most of the label. Well, people are talking. The talks are this day too much. I am papa from that place, for the other place. If you hear me, you know, so my father, one boy have that time, America. So America come to very brilliant. When see I go team na school. I want to go team na school. You know, when America but two captain cannot stay in one boot. When America where say, but in a beer and boy on again any season of air, or you go to Mbunatia. Obono gari go there. Or you go to Mbunatia. Mbunatia. You make sure I know group a guy. So I think she can take care as small she is. She can take care of your business like this. Allow her to go to school, but no have to know.
ya ihe ma ndị mmadụ ebidogo ikwu okwu na ihe na so kama ya nwa ya kwapụzi ebe ahụ ọ chọbazie ebe m ga-anọ hazie my sister ọkpọ m gaa na housing estate ihe dị woman na-akpọ mbụ black and blue my bụ black and blue my sister Jesus Christ of Nazareth after afternoon school ka m na-aga but that afternoon school I go there half I akụzigoro half before m abata by 6 agbasago that mgbasa ọmọ Chineke na ọ bụrụ na ọ nwere n'ọsha jụọ ebe housing estate dị mmiri na-abata n'ime the compound during rainy season mmiri bata ya rahụ ụra anyụ a wute ụmụ ụbọyị ehugide dị mmiri ọsọbara mmiri zochi efuo m complain chekwara ya ọsụm dibia na ebe ahụ ka mma karịa mmiri na-abụ ịnọ chai so the pain was so much after like 2 years ma gbapụ from na nke dị woman malata na nke ya na-ebido nta ka mana na-ebugharị ihe mbugharị na nke ya but I'm not like a woman everyday tinye I'm not the only one sha and the ụmụ nwaanyị na-aba ndị ụmụ nwoke na-abụ mbụ dị ha sef ebe a and secondly my auntie's husband na try imole so my auntie gas but not teacher ya pụtasị butere ya mmiri na room ya so ndị butere mmiri ahụ ọ na-apị m akara ha so ngwa auntie m ị na-atụ nwere ya nwe shokwu so any little mistake mere the man ya come don be saying the church oh when ka akọrọ himself the man ka dị mmisi ebe a onye eji kọrịkọshi gbuwa mmisi the man ka dị mmisi till today so mgbe ahụ mgbatazi na nke ya asị m oke nwoke ọdọ nwere ike ọba mbụ na akwanye bugharị ya so na-ebugharị ya so I can call the long story short ọ kpọpụrụ like 4 places mgbe m na that's ma m na my mother no shop up in 4 places. From there, the last one can do a symbol. Come na Abia State. Gather with my grandma. Never had very more better. But when you go, me you know from us, and I'm Abia State. Anyway, one of my friend or something like that. And then one of my friend like that. Say, "Ben, I'm maybe have been completed bid." So my get back. So mgbacha me asimoke na one of nwa ya nwaanyị na factory work ngwụchagoro school ebe na-eme mmanya pata na soro ya ka ọ bụrụ ha ya ekwe m masị oke kwa wee soro the girl so wee wem na factory work ebe na mmanya na ọbụcha so nwa ebe ha na mmanya the hell of that mmanya a na-enye m nsogbu ụmụgo masị say no easy so the man asị bara m too small for this a na-enye m nsogbu. So woman upon one day soon. On my parents. Woman is the man because I was very, very small and so then I wanted woman like his woman people. Before I don't know the woman I should be a son of say okay. The man about a busy also. And the man like so we open awful a berry a poromono. I'll be proposing for that place when the person. The woman say now because you say yes. So man ebe a ruo ndị bezi say na ọ nwere chọka mana bụ bịa na Lagos ndị bịa anyị n'ihe nọ n'Ịchafụ ebu n'iwe so ma wee bata the woman na social mass okay na ọ chọka mana bụ n'ọnọ na Lagos say no problem ọ na cancel bokote Lagos my sister all the whole places in Biri so that woman this anyị nwunye so I be treating like mad. So I be taking room na school and morning school. So I be here do say yes. Why not for period there? Now they usually apart. But nevertheless, na Hannah Papa me here, but at least on your behavior go do so go do love and affection. Can he do that's chapter on the end there. Mama go to Lagos. It's not care and everywhere. So the woman is not a bad person. Every man now that she never ever. No, in a day walk one ebunia. I come that day. In a day one look. Or dear jury on one ebunia. I come don't be silly. Also the woman come and check your wine. And I come I got hospital check your mother with digit. Also that my aunt. So no Havana. My own case it's here muddy. Oh young son and I big and mopia. So until I who did my up the man have here.
ọ bụrụ ma iti ihe ka a ji azụ ụmụazị maka ntị na-enye gị nri iriju afọ gị ọ ya nwa gị agụ ọ enye gị nri iriju afọ gị ihe mere ji esi ebe ahụ pụọ hụ na nwa gị mere ihe na nwere problem na skuul so the girl apa ama ahụ ntakwụ ya ọ bụrụ na my own arụ ahụ ntara ya nyere ya big match so ọ bụla our place assign just work with the so I'm for parents and I'm student something. So the girl had been at my place, may I explain. Before me explain, my uncle I go load don't be silly. So the girl could so man about the Mombasana carrot airport, my carrot so that my uncle do the get our hospital, get it treated. What's his name now? And the man doing the man getting here. I brought a home so more about busy. Which will join else na ọ bụ na ogbuo na mbalị amara e were ezi ụjọ ahụ gbapụzie ịma na ọmụrụ onye mbụ ọ fọrọ ma mana kwụsị wee kpọrọ m ma mgbe ahụ na Lagos afọ one of my auntie the same fence dị ihe ejikọ anya ha na-abụ na village mana ha nwa amara ekwere m ka ha mara so mgbe ahụ si na mgbe ahụ ma ọ kwụsị na ọ ya akwụ m akwụ onye bugotere m Lagos a chọrọ m na-agbapụzi John ma akpa m na gara nke da ma auntie gwacha ihe mere ọsị m oke ka mpe ya bata n'abalị ahụ so mpe ya batazi ma gwacha mpe ya Bia adịghị ya na-eme ala Tuesday bia sị m okenye eme na m last ya emekonye yo ma da ndị ahụ na ha na-apụchi so I go on Thursdays ka m fụziri na all the same street I'm the number 6 so that my cousin sister ha bi na number 79 the same street because ha na-adị one ka m si ya gbapụzie ndị gotman ejidere m ndị eche ejidere m mkpata ya na-eme n'abalị ba na ya ka na-eme ihe a na-akpọ Fuji House of Promotion this Papa Jasco so my data man at the hot everybody now watch here so mgbe ka m fụziri onwe m na missing person so ma ọ kasị m mba na mbịa ọ na-aha m si gbaga na TV ọ nwere ike ọ bụrụ na a na-achọ na mbịa ka o bu na kata nọgọ m 2 days ọ bụrụzie m bunazie m so I wee jibazie m ebe nsi wee sị na ọ ma akwụkwọ so the man asị na asị all the long story short so sị na ya ga police station ọ adị ụkwa adịgo na police station already so akpọrọ m gaa na Century police station ma ha kpọzi gaa na Century police station akọta agụ so make a statement akpọ my mother na phone jụọ ya ma ọsịsọ person na sị ya no ọnkụ ya bụ ihe ahụ so asịsị oke ọ na-aka ya ka nọ ewee dite ime dị ma asịsị m na mbịaze ka mụ na ha na-abụghị ede ma masị ya mba na ọmụma bịa eme dị ma jụọ nọrọ ebe a na ọ bụla chọghị elizi na-elizbe dị ma asị ma dị ma mere m kidnap sigo m from there sha after masị na mayeso ha dị n'ezie go so ka ma fụwa period so ma na fụzi period ekwere m use anything so oche ọbụla nọ ma mara ma kunye stain o gazo na ka sị stain sha because etinyere m n'ime sel na kanta ka hapụ akọbazi dị ma na phone sị ya bịara na period na-egotere m bad so gote pasị na ma ya elizi ya na ha elizi dị ma na nwere ihe dị ma na o mere so from there ajụzie na ma chọrọ ịnachi ya back to their house but na chọrọ ịla masị m gwa nachi ya back enwere ike ọma nwekwe ọ ya akwụ ndọ m nsi ọ ka mụ na nnachiwere Ọnịsha so ma ha kpọrọ them from that police station kpọnazie m Ọnịsha ma m nọziri ọcha na mụ na-ajụ m ihe bụ my aim ihe bụ obimnobi nata anọ m JSS2 ka ihe bụ obimnobi na njụ bataba Ọnịcha ka ihe m chọrọ ime na-adị ọ jụrụ masị na nweghị m chọrọ ime na m ga-agụtọpụ school bifo sị na ọ bụọ na-abịa na m ga-achọ ebe m ga-anọgụtọpụ school so before dị ịma na akwa m ka dị na nke ndị mere ha na-abụrụ bikos onwe ihe nji wee pụọ so ọ wee sịkwa ka ezigara akwa m masị na onwe ihe nji wee pụọ na mụnwa ama na m ga-apụ uche m bụ na nga ebe a na ha kpochiete m ya ọfa na mụnwa ama na ọ ya dị like this okwuru okogba nkịtị so ya na-apụ ma sachi ya akpa ya sachichi everywhere sha n'afọ ego pasal ma gbogbo Lagos ọsọ nke ebe si ụtọ ebe ndị aga Lagos sị na ọ gbasara ya so magazine na nke da my auntie da my cousin sister so nwanne ya mpe ya ebuzie m sizie ka ebute akpa m anyị aga Century police station so ndị police station ezi anyị gazi bute akpa m ma auntie asị mba na maghị ebu akpa m mee ihe ọbụla njiwe bịa ka m ga-ewe ihe ọbụla o ji egoro na mụ nwa ya ewe ya si oke so nke amagoro ebigoro mmera bibulu like 5 years so nwezi n'ihe nji wee bịa ya dị mma na ndị mmadụ esiziri moto ya without m nwe gaba Lagos ya onwe ka esi release ya moto ya because na-esiziri the moto ọkwa hata na kidnap so mgbe m gaziri ha wee release the moto asị nwerezie nke bụ nke ha bụ dị ụma nke bụ nke ha ebe na ụmụ dị ụma na-ebe akwa aka aja aka kanọ come back na so maasị ebe a pụtarazie
bazie the main missionary journey. Ma ya bụ the main missionary journey. So mgbe m nọzi na nke that my cousin sister. So that my cousin sister jụwazi m ihe m chọrọ ime na ọ sị na nwekọ ihe mma na ihe niile sị gbara m karfin. So that my cousin sister sị na ya nwa aga school na ya like ka m nwa aga school. Chekikwe o ọ bụkwara m na gbugbu the same mpe ya gaba si mai utigara na sugar. Ndị ndị na-arụ job ndị na-arụ site work. Ebe ọ bụla o nwetara onye nne anyị na-eme ihe so ọ na-agụ that time ọzọ agụ adịrọ mma aga nwee good road. So anyị pụtazi ebe ọbụla na-arụ site work anyị wee tere mpa na-ekwu aja na-ekwuchisisi n'ụzọ na-ewe ihe broken blocks na-edobesisi n'ụzọ ndị moto na-agafe a na-enye anyị ego.